Na-atụfughị oge ọnụ, ihe m na-ekwu ugbu a ka m egbu ya na nkenke biko na asụchi ihu anọ ọzọ. Mgbe iche na ịhụcha na ihe niile, ị gaghị ama na enwebeghị ịhụrụ. Anụ m otu nwanne anyị nwaanyị kpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m were akụkọ n'ugbo ya na-akụrụ mgbe o towara ya ụmụnne tụmadụ ụmụ nwoke ka ha were mụrụ akụ. Nwanne anyị nwaanyị sị mgbe ya matara di ya na enweghị much, na ya na di ya kwụrụta ahụhụ chọwa ụzọ ha chọtakwa n'ụzọ ha ego abịa ha lụọ di na nwunye biri dịka di na nwunye, na ya ahụbeghị ezigbo mmadụ dịka di ya mbụ, na enweghị ya na-enwe ike imere di ya, na di ya dị too good, na ọ na-awụ mgbe ụfọdụ ya na-ajụ ma edizavu kwara nwoke na ya lụrụ, na di ya dị more like an angel, na o nwere obi mmadụ ọ na-emegbu mmadụ, na di ya hụrụ ya n'anya o ji ya egwu egwu, ya na di ya birikwe n'obi ọma, na di ya na ọ na-elive a normal life, ọ naghị eji ụwa ebe ọ na-atawashi aka. Ọ ya ka ha nọ one day ya gaa ahịa ga zụcha ihe ya na-eshi zụcha, n'ihi na di ya laikiri ofe akwụ, ya zụọ ihe eji eshi ma ofe akwụ ma stew. Di ya agara lọta gwawa ya sị ya na ele ya na kichin emega na everywhere dị hot, na ya menyụọ ihe niile o shikwasịrị ọkụ, menyụshi ọkụ bịa saa ahụ ka ya na ya ga rie nri somewhere, na e nwere ebe enyi ya nwoke ekpere ga rie nri, na ebe ahụ na the woman shitekwara ọnụ ya na ọ na-eshi otu ọ na-eshi eshi, na ya stress were onwe ya, ebe ya gwala esi akpọta nwa ga-enyere ya aka ọsọ mba na onid maid ọ nọrọ nga na adọlị na oji ụlọ awụ ihe ofu onye ma mmadụ abụọ na-eme, na ya emenyụọ ihe ọkụ ga-asa ahụ bịa ka hapụ ga erie nri outside. Ụmụaka gakwara na holiday na nke nwanne di ya bịara bịa kwuru chiri jụ ha ga ha gawara holiday nọ naanị ya na di ya nọ. Ọ ya ka ya menyụchiri na ihe ọkụ were oso gbabaga na batrum ga wakwa ahụ ọcha pụta jikere ya na di ya banye moto ha gawa n'ebe ọwụ ọsọ nwaanyị shitere ọnụ ya. Erute ebe ahụ ya wụrụ na nwa agbọghọbịa nwe ya wụ restaurant, ọ dị nnọọ ọcha, dị nnọọ very beautiful, ọ dị ọcha. Ya jụọ di ya sị nwata nwaanyị ka na onye ebe ya sọ onye Akwa Ibom, mana mgbe ya batara di ya na mmụọ ya kọndemụrụ ebe ahụ ntodo, ya elewe nnọọ nwata nwa agbọghọbịa were nnọọ anya ime mmụọ skan ọ ya were anya nwaanyị na-eji ahụ ihe n'ime nwaanyị ibe nyụọ ya hụ na nwaanyị ahụ ya laikicha ahụ ihe mmụọ ya gwara ya gwa di ya na ya na-eri gị ya bịa ka hapụ. Di ya sị no na ngwale ọ because of ọhụụ ọnwa agbọghọbịa na ọkwa ọ mana ya enweghị time for nonsense, na ọtọ ọhụrụ ka ha biri ya don't worry. Ya sị di ya na ọ bịabana mgbe bịa rie apart from ka enyi ya nwoke kpere bi ya sị na ya bịala enwe na-eshi ya bịara, ya gwa di ya sị ngwa na ọ bịa hapụla eshi ọzọ biko na ya chọọ ka ọ bịa ebe na bịa rie nri. Di ya gwawa ya sị ọkwa mana enwe time nwaanyị ọzọ nọ naanị ya na ya n'obi. Ya gwa di ya sị ọkwa ọ mana enwere ebe ọzọ dị iche iche ha na-agakwa eri nri, na ebe ahụ ụmụ agbọghọbịa na-asa afụkwa n'ebe ahụ, na enwere nke ewepụtara ọnụ ụgwọ ya na ya like ebe ahụ, sị na enwere ihe mmụọ ya na-agwa ya ebe ya like ha ebe a mmụọ ya nabata na ya na-ji enwetaghị ya na ya like ya. Ọ sị di ya sị oke ha gaa ebe ọzọ ga-eri nri lawa. Na nwaanyị mba nọ nza after some time ya notice na di ya ebidona ime ihe na omebe mbụ kemgbe ya na-eji biri fonu di ya ringe na mha oso di ya na-eji asụ onye na-amaghị eme na-emebekwana mbụ, na ọ na-eke ododo na na-eme di ya with style, na ọ magburu fonu ya ewere oso gbapụ eji ga na-aza kọla ahụ ya elekiri ya hụ na isi ede ebewele ṅụm ya gba nkịtị. Ọ ya ka ihe a kọntinu fonu a na-eri ngi tas nọmba na go di ya ma n'ime abalị. Mgbe ụfọdụ ya na di ya ga-anọ n'ụra fonu di ya ringe ya ga-erite were oso wepụ bata na ha sitin room na ịga nga na-aza kọl, na enwere nke ọzọ ga one day na ya nọ shi na bedroom rịpụta rituo shi na bed rituo bịa na-azụ dọ lead to sitin room ọnwa na ya nọ di ya hụzi ka eledi bagara di ya mba, ya sị nụkwa mba ya na-ababere di ya mbụ na onye nwaanyị agbọghọbịa ka mụkwara ya ọfụma, onye nwaanyị ka bagara di ya mba, na onye nwaanyị ka ọ wele ote nne na nna echeta ime ọ ga-eji wepụta ọnụ bara di ya mba na ụdị ya. Ihe di ya bugezi ya don't worry I will send it, I will send it, don't worry I will send it. Ya ejiri ihe waya laghachi na bed. Ọ ya ka di ya zachara ka ọlụ nọ bịa doru ala ya makwa na paswọdụ di ya, mana di ya amahụ na ya ma paswọdụ ọ na-eji emebe skrin ya. Ya weghara the phone mgbe di ya rahụ na gawazie na rum ụmụaka were fonu ka ya gawa. Ọ ya ka erutere di ya mebe fonu di ya ihe ya hụrụ na WhatsApp na ọnụ ya ga-agụcha di ya. Nwaanyị mba nọ ya wụrụ na this lady na-eshi nri nwata nwaanyị Akwa Ibom na the same lady ka ya hụ ga vidio ya juru na WhatsApp di ya, vidio kwakịrịkwa. This lady doro ala ya ja achịcha onwe ya were aka na-aghọ onwe ya ọkara ya jagha onwe ya jagha ya na ahụ na vidio after vidio
maka o chere onwe ya ebe ọ ga-ahụ ebe ọ saga ahụ na ihe ozuzu gị na badrum ihe o send kachara di ya. Ya sị no wonder di ya nọrọ ya kpodoro na-ele anya kporo dị lost. O ke ihe nwaanyị mmụọ bịara bi ime dị introduce ihe nwoke na-adịghị use ihe n'ọba mbụ video after video ma picture ya eche na ọ nga ka o kwubere ya bịa hụzi tela di ya send gara this lady tela o ji sendere ya 500,000 ya hụ another tela o sendere ya 250 ma ndị 200 ma ndị 150 ma ndị 100 otu aka dị tela align ya ịgụta ile some video lee otu lee abụọ lee atọ gị hụ tela iji send ya ego nọ ihe aka ya nọgidere ihe agba ya n'isi tere ya werezie fon ya download the whole videos niile all the videos n'ebe a this lady send gara di ya download na fon gị ya download the whole tela dị ejiri enye gị ya ego ya laghachi back to bed desa ha dị fon doro ala chiewu na n'ọkọtụ di ya gawa ọrụ ya were fon kpọba the lady na fon ya were fon kpọba the lady na fon jụọ sị ọ gịnị ka ya na di ya dada the lady ajụọ sị akwa na onye agwa sị ya nwunye nwoke dị otu a the lady agwa sị na ya dị stupid na ọwote ka ya na-eche aga akpọ ndị enyi di ya ndị niile di ya ya na di ha nọ na mma na ya na ọ ya nwa ka ga-adịnata ya adị na ọ bụrụ na ihe ya pụtara ichetimeti di ya na ya ejikere na enwebeghị ahụ na ya biko gbanye fon aga fix ụlọ ya na ya kpọghagwala nọmba na ya amaghị onye ọ na after all ya na di ya bịara na okwe eri nri ọ sị oke na o chetachara ya ọfụma cheta na ya ekweghị eri nri that day that means nri ya na-eri iwere iwe because o nwere plan na nri ahụ ya na-eri ma plan ya fail na nsogbu anọ that three can play the game na ya gbanyega WhatsApp ya on na enweghị ya chọrọ iji ya ọ sị agbanyụ the lady phone na ntị sendziere ya ofu n'ime vidio kwakịrịkwakị kacha njọ ebe ọ jara onwe ya jaa onwe ya jaa na ọfụrụ ka ahụ wumbu o bu n'ime afọ ọfụrụ ka ahụ eriri afọ jaa onwe jaa were aka na-egwu mkpụrụ aka anọ na-awega ihe niile na-ada tịkọtịkọ ada ya dayara ụta ka ọ na-ayaga onwe ya ihu na-egbucha ya so what the body what is this ya nọrọ nga were that one send ya si ya na ebe ọ chọrọ itrend na ya ga-enyere ya aka na ọwụ naanị di ya ga-ele na ya ga-epost vidio n'ịntanetị postu ahụ ya shop adreesị ya postu kwa ihu nke ya nwa postu oke di ya na ya nwa na ọwụ side chick na ya nwa nwunye this man n'ụwa lekirigodo ihe nwa agbọbịa si nwa agbọbịa sendegara di ya n'ụwa niile ga-ele ya nakwa ọ chọrọ ka ele ya na o vidoro onwe ya ka ele ya na ọwụ naanị di ya ga-ele n'ụwa niile ga-ele na the whole video ma ebe ọ saghị ahụ ma gịnị na ya asị ka ya gwa ya na ya dị ncharge na ka ha gbazie game ọfụma na ya ga-aga na Akwa Ibom forum niile nọ na Facebook ebe ọbụla ya hụrụ ya nụrụ ihe ọbụla dara ka Akwa Ibom ya ga ebe a dọmpụ dị vidio ya na ya ga-eme ya trend n'ụwa ga-ele ọ sị the lady ahụcha the video gụọ messages niile ya sendere bido kpọwa ya ekweghị epik kpọga ya ekweghị epik o send ya messages ya madam please I beg you in the name of God please pick this call I'm dying ya sị ya biko na hold it there na ọrịrị ya ebidebe na obidebe na ya chọrọ isendere akaụntụ nọmba ya na ọ mara ego niile ahụ di ya sendere ma 500,000 ma 250 ma 150 ma 100 otu a di eshi send ta ya eshi hụtela ka esendere ego esendere tela na o return ọ dị whole money calculate return na akaụntụ ya na-esendere ya na ya nọkwala 1 hour before ya na-enweta credit alert ya gbanyụọ phone sendere the lady akaụntụ nọmba ya na ọnọdụ 20 minutes the whole money ihe ya nwa calculated the total money ya calculated dị iche na ihe the girl sendere the lady sendere ego ka ihe ya elega anya na ọhịa ọ ga-esend after sendechara the money ọkpọ ya gwawa na o nwere ndị ka di ya sendere tela onye send hotela na ya adịchakwa onye ha send ya back n'ọnụ ọha na enwere ihe jikọrọ ya na di ya n'ọnụ ọha na ya kpọrọ di ya na phone ọ di ya kpọrọ ya ebe ike n'otu onye ọbụla ọ ga-edi ga-esogharị wee na ya biko mere ya ebere na ndị di ya na-abịa next month na ihe ya pụta n'ịntanetị na ya alaala te mmadụ na ya ga-ajọ ọsọ mmụọ na ya biko mere ya ebere gbaghara ya na ọwụ akọrọ ekwensu na ya na-eji mmanya nwụrụ anwụ n'ili na-aṅụrụ iyi na enwe ihe ga-ejikọ ya na di ya n'elu ụwa na ya biko na ya na-arịọ ya delete the video epostikwele na ya ji Chineke nna na-arịọ na o mere ya ebere ka ya lụrụ di na ya biko na ọ ya nwa ada na ụmụnne ya nọ ya n'isi na mmanya nwụọ na mpa ya nwụọ na ya biko mere ya ebere na ya postu na ya postu na ya ga-aṅụ sniper ya ga-stand that shame ya ele anya ya enwetala ego di ya sendegara ya so oke the lady akpọghachi ya sị ya biko na o nwere ihe ya chọrọ ịrịọ ya biko na ya biko arịhịa na mgbe ya na-arịọ na o felukwala ime na o dere di ya mgbe di ya nọ n'ụra ọ mgbe di ya
mụọ anya mgbe ọbụla ọ chọrọ ime mana o mesikwele target. Ya ga-ewere akwa a native fowl yiri native egg, were ya kọwaa ya n'ihu di ya, ekpetekpe ihu di ya, kọwaa ya dị make sure na akwa ahụ nwụrụ n'ihu di ya, na ya biko na ihe ọzọ ya chọrọ ka o mere, na o megharala ya na di ya ga-echefu ya forever and ever, na di ya wee ezigbo mmadụ, na ya dị sorry for everything, na ya biko mere ya ebere, hapụ ya ka ya gaa lụọ dịka ewu dike ya biko. Ya jụwa ya sị na ihe okwu ga nga n'ụgbọelu na ele otu ya ga-esi ama na ya akọwa di ya akwa n'isi ihu ihe a ga-emebi. Ya sị mba na ọwụ ihe niile ka a ga-ekwucha, na enwere ụfọdụ ihe na-adịghị permitted, ya na-adịghị permitted ikwu na ebe tie mee destin na ihe nọ n'ekiti ya na di ga-adị, ọ ga-emebi forever and ever. Nwaanyị mba nọ ihe eju ya isi, ya sị ihe na ọsọ ya mee, ya rekọdụrụ akwa kọl ya na ya abụọ, ya sị ya rekọdụrụ na ọchụ rekọdụ ya rekọdụ na ihe ya gwara ya ihe ọ ga-eme, everything adị oke. Ya laruo ga zụrụ ya sị oke nsogbu na agbanyụ fon, gbaja megaga zụrụ akwa ọkụkọ native fowl yiri. Ishi di ya ezoro n'ụlọ bịa dị chewe ka ọ bịa dọrọ n'ụra, isi ọ na-ezo bata n'ime ụlọ dadiz ya gwa ya sị ngịrị na ya n'ihu, di ya sọ ngịrị ya nwa ya aka na akpa, were akwa anụ ntara gị na ya n'ihu kpoo akwa akpọwa ya n'ihu, wụọ ya n'ihu baa. Di ya sị nụkwa na ọ chọrọ iji eme ọgwụ ego, lee ihe wee ịkwa akwa ya akwa n'ihu na ọ gịnị wụ ihe ka ya gwawa ya sọ ihe side chick ya si ya mee ka o nwere onwe ya, sịcha side chick ewe onye gwawa ya na that lady na-eshi nri o sendegara ego, na ka ya sị ka ya gwa ya na ego niile o sendegara that lady na ya nyere the lady akaụntụ ya, na the lady return chana ya ego niile gba na ego ya niile na ọ nọ na akaụntụ ya ugbu a. Mgbe aka di eji gbabaga na bathroom gaga hichasịa sachasịa ihu ya, sapụga akwa na ihe ndị pakara ya n'ihu, jụwazie ya sị ya na ọsị the lady akwashina ya ego ndị ahụ o biri ya. Jụwa dị esi biri ego ebe, di ya gwawa ya sị ya na o biri ya ego na o emecha ka echeki otu esi bige ya ego. Ya gwawa dị esi enweghị dịka enwekwara agreement iji bige ya ego, na-emecha ka ya cheki ihe kọndishọn eji enyegide ya ego ahụ sef. Ya jụọ dị ya so what of vidio ya sendegara ebe ọ gba ọtọ na ebe o bughachiri ụkwụ, ọ sị di ya ekwe ekwu okwu, di ya just gbudo ihu na okwu ehepem, ya just forget that one. Na otene ya na-agwa m ihe ugbu a na ya gashi na fonu di ya hụ na di ya ejila aka delete cha ụmụ nonsense vidio ahụ, blọk kwuo this number. Ya just manya ka ya hụbakwa ihe megana that number na-akpọ ha kwa, di ya na-akpọ ha kwa. Na nwaanyị mba nọ na ngwa ụmụ nwoke ha mara otu ha si eri nri outside, na ndị a ụfọdụ ndị na-eshi nri outside, not all of them or some of them, ihe ha mege na ihe ha tijiri na nri awụ ihe mmadụ ndụ kwesịrị iri, ọwụ onye aghọrịrị ka eriri. Mgbe mmadụ bara n'ime ụlọ shie nri ma ihe echi, even mgbe e ga-ekute dị nri ịma otu esi eweta gị, ha size onye a lee onye a chọrọ ijide, ha ewere datin tigere onye a bịa serve ya na specially. Biko ụmụnne m, ọ na-anụ nanụ onye a gwara nọrọ, nkwụsị dịrị onye na-anụ anụ. Nwoke ga-etenwu, nwaanyị ga-etenwu, jisie ike ụratụ outside. Etila ụfọdụ ụmụ nwoke na ezinụlọ dị iche iche na nsogbu na agbagharịwa. Thank God for nwanne anyị nwaanyị na di ya. Chineke duwere m ọnụ, udo dịrị ọnụ.